Goomenti Anambra steeti ka na-aga n'iru ịgba mbọ wee na-echekwebe gburugburu nke steeti a ọkasị obodo ndị ahụ bigasị n'ikpere mmiri iji wee napụta ndị a ma chekwebe ha site n'aka mkpamkpa ideli mmiri na-adị akpaba kwa afọ ọbụla. Ọ bụ nke a mere ji wee chịkọba ọgbakọ nkụzi were mkpụrụ abalị abụọ nke gbadoro nnọọ ụkwụ n'etu a ga-esi wee gbochie ihe mgbu a ịdị na-adapụtasị nke ọ bụ ụlọ ọrụ steeti a na-ahụ maka okwu gbasara ịchịkọba ọnọdụ emume ụlọ chịkọbara na njikọ aka otu nnọrọ onwe nke mba Germany ọ bụghị gọọmenti nwe bụ Heinrich Böll bụ nke ekwupụtara na ọ bụ na etinyesi ihe dum ekwupụtara n'ọgbakọ a n'ọrụ na ọ ga-enye aka nke ukwuu bara ndị abigasị n'ikpere mmiri uru na ya bụ ajọ ọdachi ha na-agabiga kwa afọ ọbụla ga-aghọzi akụkọ mgbe ochie. Onye ọrụ anyị bụ Ejike Abana wetara ozi a mere ka amata na ya bụ nzukọ bụ nke dị nnọọ nnukwute oke mkpa n'ihi etu esi wee tụwasị okwu dịgasị iche iche n'ibe n'ebe ahụ maka ndị dum sonyere na ya bụ ọgbakọ. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Ebe ndị a gara gụnyere ụmụeze Anam, Mmịata Anam, Nzam nakwa Ụmụeri ka ọ na-ekwu okwu maka ya bụ njem emere. Onye isi oche Anambra State Fiscal Planning Board ọkaiwu Chike Ekwe kọwara na njem ahụ emere bụ iji wee mee nchọpụta etu a ga-esi wee gboo mkpamkpa ide mmiri na akpa n'obodo ndị ahụ dị n'akụkụ mmiri. Eze ọdịnala Ụmụeri Igwe Emeka kọwara na iju mmiri gbaa na Anambra West ọ ga-agbarịrị na Anambra East ọkachasị megide ndị bi n'ikpe mmiri n'obodo ya bụ Ụmụeri. Ebe eze ọdịnala ndị Nzam Igwe John Ọgụgụa kwuru na ndị nna nna ha hụrụ iju mmiri ma kọwaa na ka a rụsịrị ka njidam ọ kwụsị wee ruo mgbe e bidoro nwebe mgbanwe nke iru igwe. Eve Nnaji nke Adapt bụ ụlọ ọrụ na-ese ihe eserese si Germany kọwara na ya bụ njem mere ka o wuo ha anya na ihe a na-ekwu okwu maka ya bụ etu a ga-esi wee nwee nchekwa ndụ na akụnụba ndị mmadụ ọkachasị ndị bi n'ikpe mmiri. Onye ji ọkwa kọmishọna nke Local Government Chieftaincy nakwa Community Affairs Maazị Tony Collins Nwabinwanne bụ onye si na Anambra West toro nnọọ ya bụ amụma nke ime ya bụ njem bụ nke ọ kọwara na ọ gbasoro ụkwụ n'amụma dị oke enu ọchịchị gọvanọ Soludo nwere iji wee wugharịa Anambra. Onye Managing Director nke Anambra State Investment Promotion and Protection Agency Maazị Mark Okoye nakwa Executive Director nke Social and Integral Development Center Ugochi Agalaba Ehiahurike tinyere ndị ọzọ bụ ndị sonye wee mee ya bụ njem kwuru na ya bụ njem ga-amịta ezi mkpụrụ n'ihi na ọ ga-eme ka e nwee ụzọ ọhụụ dị iche iche e ga-esi wee kwaa ya bụ onye ukwu wara dịka esi eme ya n'obodo ndị ọzọ mepere emepe. Ejike Abana maka akụkọ wa ABN.